Ọ bụrụ maka ahụ ọkụ a ga-egbu ahụ eze Israel Kanụ na nwunye ya Sally n'aha Jizọs. Otu ọnụ ji bịa, otu unu ga-eji ala. Anyị na-asị ọ ga-adị nwoke mma, dịkwa nwaanyị mma. Onye ụkọchukwu ọhụrụ ahụ, anyị na-asị ka mmadụ niile bịara ebe a, ka ngozi anyị ji bịa na nke a ga-enye anyị n'ala Afaraukwu, na anyị ga-eji ala n'ụlọ anyị n'udo n'aha Jizọs. Kelere.